Ehe, anyị lọlaghachi. Ọkụ 2F1. Anyị aṅụwa nkwụ elu. Achị nwa ọchọ ụchọ. Ihe ọ chọga Ogbu ehi. Nke omi okwu. Mmiri okolo. Ọkụ Bịa. 2F1. Ọrọ. Ya ka nwee bi. Man man. Anyị lebe anyị. Be anyị ka. Ehe. Mabọ. Anyị na-eri ihe. Nkwụ elu nke a, ihe ọ chọrọ. Nkwụ elu egwu. Olee onye nkụrụ ịka? Anyị kụrụ ya ọfụma. Anyị kụrụ ya ọfụma. Anyị kụchiri ike. Ndụ ụyakala bụ. Anyị na-apịala ụyaka. Mma apịa ụyakala egwu, nyanwa na-apịa ụyakala nkwụ. Ofu egwu efu egwu a ihe e mere akarịcha ihe ọrụ agbawakwe ya agbawakwe agbawakwe ọnya yọ achọ milk iu ee m lụ ṅụọ m. Ehe, nsekwu m onwe m ka mma ṅụọ ole ewute olu sọ ịlataghachi m bịa laghachi alụ m laghachi na Ụlọ ikpe dị ha arụ ubebe ụlọ ịlọgata ịlata. Ọkwala onye meta ha arụ ibe bịa olekọta ọlata aye. O bedere ihe ala agbara agba.